jiri n'ofu obi bili anyị jiri n'ofu obi bili onye nwere ntị ọbịa ga n'ụlọ olugbo okwu ka na-ekwunu onye nwere ntị ọbịa ga n'ụlọ yọrọ Olisado onye nwere ntị ọbịa ga n'ụlọ advice ụmụ Igbo ka mụ na-agbanụ ụmụ Igbo bụ Igbo unu ka mụ na-agba ụmụ Igbo bụ Igbo unu ka mụ na-agba ụmụ Igbo bụ Igbo ụmụ Igbo ndị nwe mụ bịa ga n'ụlọ olugbo alili egwu Olisado onye nwe egwunu alili n'ọdị njọ anya mmiri na alili n'afọ abụrụ ofunu alili nọ na-egwu egwu oke marụkwa ndị Igbo na anyị na-ebezinu ọ bụ gịnị na-eme azịza dị n'ukwu nọdị ekwenụ mgbaji azịza dị n'ukwu nọdị ekwenụ mgbaji inu ka na-atụ nwanne na nwanne na-afọ adị akpa oke nwanne na nwanne na-afọ adị akpa oke nwanne na nwanne bụ ofu ọbala na ofu elili maka na ozu si bụ isi nwanne ka ga-akpọ mbọsị nke nwanne ezi ọya na oyi ka nwanne na ana m ajụ ajụjụ ana m ajụ ajụjụ oyilo onye n'ụwa mbọsị nke nwanne ezi ọya ma aja mbọsị nke nwanne ezi ọya analizie mbọsị nke nwanne ezi ọya elienu mbọmbọ mbọsị nke nwanne ezi ọya banye keke inu ka na-atụ nwanne na nwanne bụ ofu ọbala na ofu elili maka na ozu si bụ isi nwanne ka ga-akpọ ụmụ Igbo bụ Igbo ka anyị welu n'ofu obi ụmụ Igbo bụ Igbo ka anyị dịzie n'udo anyị dịzie n'udo n'ife ga-adị mma anyị welu udo n'ọnwụ na ọ ga-adịkwanụ mma udo ka anyị na-achọ Olisado onye nwe egwu adịvaịsị ka mụ ji bịa egwu amala siri ihe ka anyị welu n'ofu obi anyị jiri n'ofu obi bili ka anyị bịazie n'ofu anyị jiri n'ofu obi azịza dị n'ukwu nọdị ekwe mgbaji anyị jiri n'ofu obi bili onye nwere uche ọbịa ga n'ụlọ egwu anyị jiri n'ofu obi mmiri dọ na-eju dọrọ nwa nkịta anyị jiri n'ofu obi onye gburu nwanne ya bụrụ n'odogwu anyị jiri n'ofu obi maka na odogwu adị eke n'ụlọ ya anyị jiri n'ofu obi bili okwu obi ka na-ekwu anyị jiri n'ofu obi bili ite naanị nu na famelu ndị Igbo ife nu na fakai na-ayazinu gezienu m ntị n'olu nu ịmara ụmụnne nna akọli ine n'ụwa na fa bụzi nsogbu Igbo oke ọchịchị ọtọsịrị anyukwu nye atọla orinu oriwe tọzi ọgụ na mgba maka na ọgụ na mgba bụ ejima nne n'ụwa ọgụ na mgba na afọ atọziri nkọcha na ya tọla asịrị wee tọzie nkewa bụzi ọdụdụ oke malụ mana ọ bụ ofu nne ejifa na fa na-achụ ndị Igbo na fa emego ndị Igbo alụnụ anyị were ofu obi na fa ga nakwanụ anyị were udo na fa ga-agba ọsọnụ okwu ka na-ekwunu onye nwere ntị ọbịa ga n'ụlọ n'umo ambili eburuga amala bụrụ ụgbọ anyị kedu ife anyị ga-emezi ajụjụ ka na-ajụnụ Okpuochukwu gbalụ ndị Igbo n'anya Adamu ya na-emezi tata ụmụ Igbo bụ Igbo ka anyị bịazienụ n'ofu obi anyị weru n'ofu obi na ọ ga-adị mma anyị weru n'ofu obi na anyị ga-enwe mmeri nu anyụkọ mamịrị na ọ ga-agbọzi ụfụfụ ndị Igbo obi anyị jiri n'ofu obi bili ka anyị weru n'ofu obi
n'ofu obi bili ofu obi ka a na-ekwu anyị jiri n'ofu obi Igbo bili nwanne n'Igbo onye ala anyị jiri n'ofu obi bili onye fụ nwanne ya malụ ya o anyị jiri n'ofu obi bili onye ọbụla fụ nwanne ya anyị jiri n'anya n'ofu obi bili ile ọgwụ ọmụrụ ọgwụ anyị anyị jiri n'ofu obi bili ofu obi ka anyị na-ekwu anyị jiri n'ofu obi bili ịnọgode Amerịka anyị jiri n'ofu obi bili ụmụ Igbo niile anyị jiri n'ofu obi bili ọkwa ị na-anụ ya onye ga-ekwu onye ga-ekwu onye ga-ekwu ewo ya ka mụ na-ekwu onye nwelu ntọbịa ka n'ụlọ onumunu nkwụsị okwu a unu dezie n'akwụkwọ onye agụleri n'ọbụ mụ nọ n'ọgbọnụ ọrụ mụ na chimụbali ka mụ na-alụnụ ọya wulideke n'osi ya n'afọ mmiri lili onye n'ọkazi ogbu ịmalụnụ osisi dibulu onye kalili ogo gbanụ bujie jinu emesịa welu nwayọọ chọbazie ji naanị onwelu ntị ga-anụ olumunu maka na egwu mụ n'ọbụ n'ilunu mmiri dọ na-eju n'ọdọrụ nwa nkịta okwu olisa onye tụrụ okwute n'ime afịa kedu onye mara ọ ga-atụta n'isi nne ya nwekwara ike ije afịa ịma na nna ya nwere ike ịnọ n'afịa ndị oyi ya ijekwara afịa nụ ọgwa nwanne ya nọzi n'ime afịa iwetuba okwute n'ime afịa okwute tụrụ n'ime afịa na o nwere ike ịtụ onwe okwu ka na-ekwu inu n'ọgwụ okwu ọkwa eze onye agwa na mụ ya jere nyụọ nsị o otezie ya n'akwa owe jebe ndị mmadụ na-agbarụ ya ọsọ maka na o chiri eze onye agwa na mụ uruzie na mitin onye ọbụla nabanụ ọ mara ọsị na nsị dị ya n'akwa ụmụ Igbo bụ Igbo na anyị afụrọzi onwe anyị n'anya n'ọbụ ife nnekwu iluzi obodo oyibo ndị Igbo na-esu ibefimi n'ọbụ ife na-eme n'obodo ụmụ Igbo niile onye gburu nwanne ya bụ odogwu ọrụ mesugbu emeghe ije obodo ọzọ na afọ na-eme nwanne onye ugwu fụ nwanne ya n'ọmalụ nwanne ya ọ bụzi onye ofe mmanụ n'ọmalụ nwanne ya mana inye onye Igbo ego gbuo nwanne ya omume ndị Igbo ajọka okwu ka na-ekwunu ọyọ ndị Igbo kpazienụ m ife anyị ga-eme mmiri ọ ga na-elizi anyị ajụjụ ka na-ajụ kedu onye bụ ezi Igbo ka njụ keneli ọ bụ onye ka a ga-akpọzinụ amụma Chukwu bụrụ ndị Igbo n'oge gbogbo na ọ bụ ya na-emezinu Chukwu emeka odumego Chukwu eze ndị Igbo odogwu nọ n'ala na Ikemba nwa onye Nnewi odogwu anabago n'udolu onye ga-abụ eze ndị Igbo ka njụ keneli kedu ife anyị na-emezinụ ụmụ Igbo bụ Igbo anya mmiri ka anyị na-ebezinụ anyị ga-atọzi n'akwa ndeli ka njụ ọnụ anyị ga-atọzi n'akwa alele nwanne amụma Chukwu bụrụ ndị Igbo n'oge gbogbo n'anya na-emezinu okwu Chukwu gbalụ ndị Igbo n'oge gbogbo n'anya na-emezinu ọsị anyị ugwu naba ndịda naba maka na ugwu na ndịda abụrụ ofunu ugwu atụghaligo wee meribe ndịda nwanne m ụmụ Igbo ka naba ike mgbozumegwu Chukwu kwuru na bụ okwu na ndị Igbo na ndị nọ n'ụla anyị ga-atọ n'ụla n'enu ụwa ka njụọ
iro nsi na anyị anọ n'iru ọgụ ewee weta indipendent Sick of Africa n'osokwa n'ọlụnụ eri anyị ji wee nwere onwe anyị n'elu ụwa kedu ife bụzi ọnọdụ anyị nụ ụmụ Igbo na anyị na-ata afụfụ gị marụkwa ụmụ Igbo na anyị na-eri alịrị ọ bụla ife oke ọchịchọ mere anyị n'obodo onye kwụrụ ọtọ ebutuo ya na ya bụ ife a na-eme sọmụbụ eze ga-akwụ ọtọ nụ ụmụ Igbo ka anyị welu n'obu obi anyị afụrụzi onwe anyị n'anya onye Igbo fụzi ego n'oge bụ nwanne ya nụ inyezi onye Igbo ego gbuo nwanne ya mana ndị ọzọ na fa na-emezi nwanne nụ kpakpasịalụ n'elu ụwa n'ọbụ ofu kpakpasịa nkata n'elu ụwa n'ọbụ ofu onye ofe mmanụ fụ nwanne ya n'ọmalụ nwanne ya onye ugwu fụ nwanne ya n'ọmalụ nwanne ya mana onye Igbo fụ nwanne ya n'oge suyi iminu n'ọbụ ife na-ekwuzinụ ife na-eme n'obodo ka m na-ekwunu ife na-egbu ndị Igbo bụ sabo otu a ka anyị na-emezinụ enye onye Igbo ego n'oge eme ife bụ onye Igbo mere ife na ị ga-agba n'aka ugbo Igbo bụ Igbo ugbo Igbo bụ Igbo ugbo Igbo ka mụ na-agbazinụ ajụjụ ọ jụrụ ama na ọ ga-agba ọ bụ Igbo onye malite n'ụwa ka ọ ga-akọ ife chinyela anyị n'ụwa ka anyị ji gụba egwu ndị mmadụ n'ala anyị ya oke chinyela anyị n'ụwa ka anyị ji wee lara ụla ndị mmadụ n'ala anyị ya ọchịchị lụrụ ndị Igbo ka pamelụ ya yi ndị Igbo na-enezi n'anya nụ ife chinyelu Naija nọ na-eruzi n'elu ka mmiri n'elu ụwa ọ chọrọ ka o rute n'aka ndị Igbo ndị a wee n'ala anya maka gịnị na ndị Igbo na anyị larụrụ ụla ọtịtị Naijiria mekwa anya ka ọ dị mma n'obi ife na-ebezinụ ọtịtị Naijiria mekwa anya ka o yie ife n'obi ife m na-ebe ijezi Afrikos na pan ọfụma ijezie Ghana na pan ọfụma ilu Cameroon ezie na pan na-ebi ọfụma ilu Senegal n'ọdị ka be ndị ọcha ife bụ ụmụ Afrịka na pakarozi Naija mmanụ agwa mgbe gụrụrụ ọkụ nọ n'ọlụnụ mmadụ kọchara ọchịchị agha ọkwọli mmadụ si na ọ marọzi ọrụ mgbe Jonathan nọ n'ọchịchị Naijiria ife na-agala anya ọfụma ndị Igbo kọchara ọchịchị agha ọrụ onye Igbo kwujọrọ ọchịchị agha ụfọdụ si na ọ bụ onye ụjọ ebe ụfọdụ kpọrọ ya badilọk ụmụ Igbo bụ Igbo anyị emela na ọgajo na-alịtugo gị niile emezinu ajụjụ ka na-ajụnụ mgbe Jonathan na-achị akpa rice ọ bụ ego one ebe akị 8,000 mgbe Jonathan na-achị fuel ọ bụ ego one a liter 100 mgbe Jonathan na-achịzi dọla ọ bụ ego one a dollar 150 ọ bụ onye ukwu achịbaga anyị n'obodo Naija ọ bụ gịnị na-emezinu ụmụ Igbo bụ Igbo na anyị afụrụzi onwe anyị n'anya n'obi ife na-ekwu onye Katọlik na-asọ onye Anglịkan sọ n'obi ife na-eme n'obodo onye Anglịkan na-asọ onye Katọlik asọ n'obi ife na-emezinu ịbụrụ onye Katọlik jezinu onye Anglịkan ndị Anglịkan na-ajụ ịbụrụ onye Anglịkan wee jebe ịnụ onye Katọlik na fama nkwezinu ndị Pentikọstal si n'ọbụba bụrụ Chukwu na ndị ọzọ na famarọ Chukwunu ajụjụ ka na-ajụ ọkpofu ala ji ka anyị na-achịla efi ikpesi ekpere ọkụ a ga-akpọkwa Jizọs ye agbaba Jizọs ye onye ọbụla ekwezie amen ọ bụ gịnị na-emezinụ ụmụ Igbo
Igbo na anyị nwere ozi ofu obi o ụmụ Naijiria were n'ofu obi ofu obi o n'ọbụdo ka ịmalụkwa ebe ịfụnanya dị ka udo na-adị ebe udo dị ka obi anwụlị na-adị ebe anwụlị dị ka ọganiru na-abịakwa ụmụ Igbo bịaga n'ụlọ adịvaịsị ka ebili n'udo Olisado onye nwe egwu ka anyị welu n'ofu obi ka anyị bụrụ n'ofu obi nwanne na nwanne na fadị aka obi nwanne na nwanne bụ ofu ọbara ya ozu sibisi akpọba nwanne mposi nke nwanne ezi ọya na igwe nwanne ị na onye ga-eji igwe nwanne ị na onye ga-eji obodo na-enwero ndị amụma n'ezie na patọla atọ Chukwu agọzigo ndị Igbo Chukwu ndị Igbo nọnyere ndị Igbo ndị amụma Chukwu nyere anyị ndị nwere amamife Chukwu nyere anyị ndị nwere agụgụ isi kedu ife anyị na-eme ka anyị welu n'ofu obi onye amụma were ebube nwe onye Igbo n'ịdị mma nwafọ ndị Igbo bịa keneli Chukwu emeka ọha na-emelụ n'ịdị mma orumejeje olumeke na-eyi Lion himself bịa General Overseer Martin of Holy Ghost Intervention n'ịdị mma orumejeje Chukwu ji arụ ọrụ kedu ife anyị ga-agba ndị Igbo onye amụma biko gwazie ndị Igbo okwu isiokwu onife na ọ ga-adị mma ezi nwafọ anyị Igbo olumeke na-eyi onye yitukwa n'ọsụ obodo ọma onye amụma bilio bịa ga-enyelu ndị Igbo aka o isi eselesi Payọsụ anyị mụ Payọsụ bịa onye Ebonyi steeti Onumeke na-eyi odogwu bịa ga-enyelu ndị Igbo aka o bịa ga-ekwuchitelu ndị Igbo ọnụ anyị o na ị ga-emenwu ya o Payọsụ nwaanyị mụ former senator Onumeke na-eyi o His Excellency Peter Obi bịa o Peter Okwute ndị Igbo Okwute ndị Igbo bịa former governor of Anambra State bịa ga-ekwuola anya ọnụ anyị na ị ga-emenwu ya ezi nwa mụrụ na agụrụ nwa agụ agụrụ n'ọdị n'ime anyị ọcha His Excellency Chief mmadụ abụrụ Chukwu William Nwobianọ onye ezi agụlagụleri n'ịgadị odogwu nwe Onumeke na-eyi President Governor of Anambra State odogwu ifemekwa na iyo n'ọbụ ife na-ekwuo akpọkuo dike one of Aguleri odogwu bilio onye ọma na ị ga-ejekwa chiligabeji oyi odogwu ndị nọ n'ọrụ ife na-arụ n'anya efere ya jisike n'ọchịchị adọrọkwa n'izie jisike William Nwobianọ keneli m ụlọ ọgọ ya osodieme nọ n'ọfụma Her Excellency Chief Mrs. Victoria Ebele Chukwu Obianọ First Lady of Anambra agbara nwaanyị Onumeke na-eyi ezinebili osodieme-akụe ahịhịa ka anyị na ya ozugbo unu kwuchitere anyị ọnụ anyị unu ga-emenwu ya maka na ndị Igbo na-ebe akwa akpọkwu Erika Aguleri odogwu
ezi nwanne si wayi ubo maguleri bodogunu kenelu ụmụ nwanne ibarisi mobia nọ jaguleri odo His Excellency Chief Sir Ojuzo Kalu Olumekeneyi, former governor of Abia State. Odogwu bịa kwuola anyị ọnụ anyị o, ụmụ Igbo na-eli alele nke malụkwa. His Excellency Chief Chris Nwabeze Ngige Odogwu, ọnwa oni na-eti eti onye alọ n'ide mmiri Olumekeneyi, former governor of Anambra, former senator Chris Ngige n'Igbo Odogwu, onyele mma bụ Olumekeneyi, yazie kwuchitelu ndị Igbo ọnụ na mmiri na-eli anyị o, ọ bụ gịnị na-emezinu oyo Igwe Aguleri bụ Odogwu, okpotokpo nwa na-edu ụsọ, ọchịchị dolu ga anya na-achị anyị ọfụma. Jebezie na Sorok ikwuola anyị okwu, Odogwu onye ga-emenwe ya. His Royal Majesty bịa kene Igwe Nnemeka Achebe, Agbogidi Ọnịcha do, Igwe Agbogidi Olumekeneyi, Igwe Ọnịcha n'ịmala akwụkwọ, abịa n'oyibo n'ịmakwala asụ, abịa n'odide niile dị ọfụma. Igwe Agbogidi, Igwe Nnemeka Achebe, bịazie n'obịa ga-akwuola anyị ọnụ anyị o, ndị ga-emenwu ya o, onye bụla ebu Odogwu. His Royal Majesty Charlie Nwezudogwu Charlie Skoni bụ nnukwu mmụọ, Igwe na-achị Chido Olumekeneyi, ego jeli jeli Chida bụ Odogwu, Igwe na ịbụ onye ọcha, Igwe n'ikarịrị ife a na-eme, bịa ga-akwuola anyị okwu. Charlie Rolls Royce, Charlie West Africa Limited bụ Odogwu ọnwa dị Chida Odogwu, Charlie Nwezudogwu mmọnwụ Odogwu bịa kwuola anyị ọnụ anyị, maka na ịkarịrị ife a na-eme. Ndị Igbo na-ebe akpanụ, ọ bụ onye ga-ekwula anyị ọnụ anyị. His Royal Majesty bịa kene Innocent nwe obodo Akọ, Igwe na-achị Agụlụ Odogwu, Igwe bịa kwuola anyị ọnụ anyị na mmiri na-eli ndị Igbo, Igwe na ị ga-emenwu ya. Igwe Agụlụ niile Olumekeneyi, Agụlụ adịghị Igbo ata aja. His Royal Majesty bịa kenenu Igwe Keri Nwanzekwe, Igwe Ọkalakụ ka m na-akpọ, Igwe Ọkalakụ n'Igbo onye ọcha, Igwe Keri jebezie Sorok o, ikwuola anyị ọnụ anyị na anyị nọzi n'afụfụ. Chief Sir Engineer Agụ Ezenukpo Odogwu Mekeneyi, atọ 1 million bịa kene, atọ nwa Ezenukpo, atọ jebezielu na Sorok maka na ife dị na Sorok n'opelife n'anya anyị. Odogwu ndị ga-emenwula anyị ife, bịa kene na ndị Igbo na anyị na-ebe akwa. Chief Sir Ifeanyi Chukwu Nwụba, Ebube Chukwu ụzọ na Nnewi, onye Ebube Chukwu ụzọ na ọ ga-adịrị ya mma. Odogwu Olumekeneyi o, Capital Oil and Gas, Odogwu
odogwu n'ịnọ ọfụma yakwuola anyị ọnụ anyị na anyị n'ebe akwa ụmụ Igbo na-ene gị anya anyị ga-emenwukwu ife Chief Sanwabezume ọbịafụla ego n'Ọkịja okpotokpo nwonumekedeyi ochimotemogo ojunemogo bili monubawonumokido ekenemi odogwu ezomogo CEO Mume Oil and Gas Bodogwu eze mmanụ ọbịafụla ego n'ọbụ ọbịa Chukwu gọziri agọzi ife a na-afụ n'ọfịa bụ ajọ ife mana ọbịa nke ị n'ọbụ ọfịa ego Chukwu agọzigo gị ndị Igbo n'ebe akwa ya gakwuola anyị ọnụ anyị n'ike nnukwu okwu odogwu Ọkịja His Royal Majesty Chukwuemeka Eribia Keneli Nwanyaguleri bụ enyi Ezakaji ọfọ of Igbo land odogwu nwa bịa gene bịa gakwuola anyị ọnụ anyị maka na ndị Igbo na-eli alilie ezi Nwaguleri odogwu ọ bụ gịnị ka mụ na-ekwu anyị weruzi ofu obi na ọ ga-asụ ụsọ anyị weruzi ofu obi na ọ ga-adị mma ofu obi amaka na azịza dị ji n'ukwe n'ọdị ekwe mgbachie n'obi ife m na-ekwu onye nwezili ntị ọbịa ga n'ụlọ egwu mo egwu Olisado egwu amala siri ihe ka anyị weru n'ofu obi ka anyị bịazie n'ofu obi azịza dị n'ukwu n'ọdị ekwe mgbachi onye nwere uche ọbịa ga n'ụlọ egwu mmiri dọ na-eju dọrọ nwa nkịta onye gburu nwanne ya bụrụ n'odogwu nụ maka na odogwu adị eke n'ụlọ ya ofu obi ka na-ekwu onye gburu nwanne ya bụrụ n'odogwu Igbo nwanne gị na onye ga-ebi ụmụ Igbo n'anya Igbo ofuo amụma Chukwu kwuru na ya na-eme ọ gwara n'ugwu na bandịda maka na ugwu na ndịda bụrụ ofu ka anyị bịazie n'ofu azịza dị n'ukwu n'ọdị ekwe mgbachi ofu obi ka a na-ekwu Igbo nwanne n'ịbụ onye ala onye fụ nwanne ya marụ ya onye ọ bụ na fụ nwanne ya n'anya